Chai, Igbo bụ Igbo, ekenekwa m unu na-asụ unu nke onye chi nya zere. Nwanne ịfụrụ nke a na nke ikpeazụ a nwanne, nke a karịrị m nwanne mmadụ. Gee ife a nwanne, gele ife a ntị m nụrụ nwanne, ekwuru m sị na ọbụla ọsọ ntị m ga-anụ ya bụ ife nwanne. Ị ga-eruchi ozi a nwanne mmadụ ka ba alụtụsa ya ka o ruo ndị igwe aka nwanne, ka o ruo Charles Soludo aka, ruo ndị igwe na ndị eze anyị nwegasịrị na be anyị nwanne, ka o ruo ofe aka nwanne, ka o ruo ndị ọnụ na-eru n'okwu gụọ enyewa ozi ruo ofe aka nwanne, ka e nwee ike mee nchọpụta ịma na enwere ike a na-ekwu na na-egbu mmadụ na na-atọrọ mmadụ na amahụ ndị bụ ndị nwanne, a na-ekwu na ndị ọfụ na-ada afụ irufa nwanne kpọrọkọtọ bụkwakọ na-achọ ịgba n'anya efi ọrụ m bụkwọ enwe ozi atụpụtara nwanne emekwa nke efukwu ya nwanne mmadụ. Ntị m abụrụ onye nwa ka nke gị nwa gere ife a nwanne anyị tụbatara anyị nwanne mmadụ, ị ga-erusie ya ịtụsa anya bụ ozi were aka ekpe tụsaalụ m ozi a nwanne mmadụ. Ị nwekwara ike ịkwadokwa n'ife anyị na-eme site n'iji elumaka na anya bụ staa nwanne mmadụ ka ife a na-emenwe ike na-aga aga. Ekenekwa m unu nwa na-asụ unu nke onye chi ya zelu ka anyị gere unu nya bụ ife nwanne mmadụ. Ọmambala mma mmanụ, ndị Anambra mma mmanụ, Igbo mma mmanụ. Biko ozi a bụ ozi dị oke mkpa. Ozi a bụ gbastalụ the insecurity na-aga na Anambra steeti. A na-eji m alụsị dị na ana Agụleri niile n'Ọmambala wee na-ekwu okwu a ka eje verify ya ka amara m ntụ ka nna atụ. Achọrọ m ka ozi a luo n'aka Wili Obianọ, ndị igwe niile dị n'ala Igbo, ndị Ihiala, ndị Ọkịja, ndị Mbọsị, ndị Ọkụzụ, ndị Nteje, ndị Agụleri, ndị Igbo niile na Anambra. Onye ọbụla na-achọ nwe ya achọ bụ onye na-eme ya n'ala Igbo na Anambra nwa bụ ovu nwoke bụ nwata Emeka Ọfọ. O si from Ihiala local government nke isi obodo ya bụ Ọkịja. Avia bụ CSP Patrick Agbazu. Obi n'Ọka na-ele pasị mmadụ na saksi Ọkụzụ. Alụsị dị na Agụleri bụ alụmaka ebe obinye n'ụtụtụ vagbuo onye, obinye n'abalị vagbuo onye, because ana m atụrụ ọrụ mmadụ ego. Ọmụmụ bụ Ugo Gbuzuo, Ugo bụ ụzọ ije na Facebook ya ama m. Ọmụmụ bụ onye ahụ na-ekwu okwu ka onye ala tadese ndị mmadụ. Onye nya na ya so alụ ọrụ ahụ bụ ndị otu esokwu izu ụdị ori ahụ na-egbulu ndị politicians mmadụ bụ osi Lego Obi. O so alụ ebe ahụ. Ndị a bụ ndị ori, ndị Nteje. That insecurity na aja ive niile emeli na Ọkụzụ ma ụmụaka unu niile ebulu. Jụọ na barista Ngesine nwa unu. O bụ ụzọ nye osi sasị ahụ Agbazuo Patrick 5 million. Nne ngo Nteje ọsị na ntụ bụ Agbazuo Patrick nyaje nwa alụsị. Ọsị na oye institute court case. Ịma na oyibo bụ ntụ ka ọ bụ. Nya bịa mụọ alụsị. Ndụliwe alụsị na-asụ otu nzu vati aka na otu nzu egbuo ive niile dị na Agụleri. Para million ọrụ alụsị egbuo ove. Patrick Mechelo osi that is barrister Ngosine raise equally 15 million after ebe 3 or 2 months as a completion. Vanyeliana na side airport osebava lenyele unu juwa ka mmalmontu ivo mele no Ọmambala. Patrick Agbazuo onye ihe Mbọsị, ndị Mbọsị akwụnụ ma na onwere nwa unu si obodo oyibo na-anata bulu ego. Patrick bulu ego ahụ nya bulu nwoke ahụ gbanye ebe n'ụkwụ transfer the sum of nyana the haka na alụli ọlụ. Patrick Sinonto Soludo Obonto
echenge maalụ na echenge ọ na-enye commission bụ commission of Anambra State ya na boys ya vancha niile dị awe ọmụmụ bụ gobuzu unu chọọ m bịa na alụsị Aguleri kunu nwa alụsị m bịa n'ebe ya ma ị chọta m ọbụla ị chọrọ m amara m onye bụ ịbịa igbu mgbu ogo anụ m ezuru okwu ori anụ m agbara ama n'ozi mmụọ ka nnezi Willie Obianọ mmụara Aguleri niile Chiedo Obiligwe Patrick Agbazuo plan le o settle gị up n'oye egbu gị Willie na nwunye va settle unu up va na cause insecurity na Aguleri na ọmambala niile na Anambra bụ Patrick Agbazuo onye malia unu chọọ mme leak more information banye n'Ugobuzo bịa n'Ugobuzo na Facebook ka mmepe enyi ike ya na ndị otu ya ọnụlụ ka ọlụ ibi ya Soludo insecurity niile Ifeanyi Ụba bụ Patrick Agbazuo na OC level Obi jidelu ndị gbala Ifeanyi Ụba gbagbulu ndị polisi because onya setliba o release the mmadụ na-abụ n'ime after ka akwụrụ nnekwura nsọ gbagbuo ndị nke ọzọ OC CSP ma what CSP Agbazuo onye Ọkịja n'ihi ala local government bụ nya na-eme ka Ọkịja ihe ala local government others nya na-achụ ndị mmadụ niile na nya na-ebute ndị ahụ na-agba ebe Chinenye na onye ori ka ọ bụ obi n'Ọka na-eme pitman unu nweta nwa ya nweta onye ọbụla abụ ya gbuo nie na onye ori ka ọ bụ Ugobuzo ka na-ekwu mmalụ ndị ọkụzụ na unu rapụ Patrick Agbazuo ọka na-egbu iwe ọ na-eme bụ na onye ọbụla ọ kpụtara onye ọmambala ọbụla ọ kpụtara o nwere vidio chie n'iru nwere ebe devie n'iru ọtọchọlidie o nwere ebe si ya na o mechie vidio varapụ ya si anya kwuo na onye ori onye ava confess ya onye avụ confess chesie o debe di vidio ugbu onye avụ ịbịazi okwu ya o nwepụta ya si gị na onye avụ si na nya bụ onye ori jụọ na Patrick Agbazuo na OC level Obi na-egbu pas ndị mmadụ unu bịa ka unu buru ozu nwa unu vasi na onye ori na gọọmenti ma ozu ya ma ve na-ele pax jụọ na vakede ndị niile ava gburu egbu va gosi unu ozu ya jide na ya ọra karịrị ovu onye ọgwụ ọbụla ọ debe na-evu nwere na-alụsị jeni ndị dibịa jeni ije avụ na ọra karịrị ovu onye gbuo na ya na onye ori ka ọ bụ onye Ọkịja bịara ebe a nụwa na-egbula anyị ndị Enugu niile ibe ọ na-emezi bụ ọja akpụta mmụgharị Igbo si na ava na-ekwu okwu Biafra ọ na-ele pasịva ndị Fulani na-eyuzi ya na ndị Fulani va akpọwu ya okwu mkpọrọ one na Abuja ọgwawa na ọva ka ọ na-alụrụ ọrụ na nya ya ekpuche ndị mmụgharị Igbo ive ndị na-eme na ọkụ na Nteje bụ Patrick Agbazuo onye Ọkịja nwoke mbọsi o bulu ọbala ebe n'ụkwụ puli amara mma ọgbagbuo onye nke ahụ na ọjụọ na ese nwoke ahụ ka dị ndụ na nwoke ahụ abụrụ onye ori ma ọ bụrụ onye IPOB na Patrick Agbazuo jeli puli ya nalia 180 million ya na haki agbawa ọsọ jụọ na unu jide Patrick Agbazuo ebe ọbụla unu gbuo nye na onye ori ka ọ bụ ma o jide na ya kpụpụta na ya n'ama unu jide ya kpụrụ ma nyama ezinụlọ ya jide na OC level Obi na onye ori ka bụ Willie Chiedo Obiligwe mala amalụ na Patrick Agbazuo chọrọ igbu gị ọnya bụ onye frame gị ọpụn rapụ ụmụnne gị na va chọrọ va bịa kpụta ụmụnne gị va si ya evejetret nye ya va ji barista Ngesine nwa Nteje wee kpụrụ mmụ arọ Nteje na-egbu onye o gburu ma mmụ arọ ọma mbala ọsị onye ahụ mee confession na o meche na nya ya eme iwe na-edebe ebe n'iru ya ọsị anya kwuo na ebe bụ nya nwe na onye ori ka ọ bụ ọ chụọ m nchu n'one mana aka m dị ọcha na mmezu nụrụ ori agbanụrụ m ama ndị Aguleri gwakwuru ya n'ebe o mere inquiries agwa ya na mmeni ezuru ori anụ m agbara
ụbọchị ọbụla unu chọrọ ma ọbụla unu avụrụ mmalị na agbazue Patrick na ndị ori BS na va bụ SARS n'ọma mbala va na-achọ mma na ife dị n'ọma mbala ajụ va n'ala Onowu 80 million va transfer ya from account ya va lela na wee kwụtọpụ ya ụgwọ ọ sị baba nye bụ ngosine barista ngosine na obi ada bụ vu group vancha niile bụ ibe na-akpụkọ mmụ arụ nteje vana CSP Patrick agbazue jụọ na akele na ibe ọma mbala melie ọ chọrọ ka o nwere agụleri kpava ego ive bụ iwu ya n'ebe nnọ bụ na mmụọ mebili ọlụ n'ọkala iji Disemba nwa gbuo tọtọ na agụleri na ọma mbala si nọ ndị IPOB ọnya na-eje akpọ Chiedu Obidigwe wuli unu mara ive onye nwa plan ime unu na elekshọn ụwa unu buru ụzọ Soludo ma ọ bụ na nke bụ Soludo anụrụ ya jee na echenge mala ive nwanyị na-ekwu Tochukwu Ikenga malia na onye ori ka ọ bụ Patrick agbazue bụ dia hitman nya bụ the source of all an unknown gunmen na-eme na Anambra ejidere anyị Patrick echenge si gbuo onye ebe pas ya ọnya na-ele pas mmụ Igbo onwenuru onye Patrick ikolobia Igbo for over 16 days na akwa mgbali gị na anyị na-eni anya unu jee n'ugwu bụ ụzọ na unu ya eji na-avụ ife mmụbụ ọkụ ji eti mkpu ọ bụrụ na mụ na-ezu ori ma mma na-agbara ama n'ọka nkọwalụ unu na ife na-eme n'irili nne Patrick agbazue bụ onye ori ọ bụrụ onye polisi ọ na-echekwara ndụ ka ọ na-enwele ya na-elesi na-ebu ebe ya na-ezipụ nnọọ gọọmenti na Anambra ka o wee na-ezu ori nwoke mbọsị Patrick ibunu jụọ ya kedu ife nwoke mbọsị nne ọ bụ na o nwere ife nya jee na alụsị nya yipụ nya gbara ọtọ wee nwụọ alụsị duru na bịa n'otu nzu unu uwe onye kwere ọbịa ọ gwaghị na nya bụ Kristian ọ gwara ndị na-ekristian ka ọ bụ tigbuo n'ihe na onye ori ka ọ bụ ọ sị na ntụ nya kpọọ m na alụsị na agụleri na mma abịa na ebe mma abịara n'eni kọtụ ngosina ịkpọ m na nne ngo nteje na mma abịa njiri ọvọ n'aka ijiri ọvọ mma agbapụ akwụkwọ ụmụ ịgbapụ akpụkwụ ọ bụna ntụ ka m na-atụsị nke na chi gị ive unu meli ozu unu gburu n'ime abalị awa mmụọ niile dị na adị anyị Igbo na-achụ unu chụ na ịva unu ekwekwe na onye ọbụla ọ batara na bịa iwe ejidie alụsị niile dị na anyị Igbo na mmiri niile dị n'ọma mbala gbuo gị gbuo ezinụlọ gị nwanne ebenebe egburu nwanne ebenebe egburu ife ọma ị ga-emedebe na-abụ ịtụsa ozi a nwanne tụsa ozi a nwanne ka o ruo ndị a kpọsịrị afa aka nwanne ka o ruo ndị ọnụ na-eru n'okwu nwanne ka emee nchọpụta maka na anya bụ mkpamkpa na-akpa n'obodo anyị nwanne apụta a na-atụ aka ebe ife na-adụrọ nwanne orugo mgbe eze ka udene ga-ekwu mmụọ chiri ọzọ ya gazieru nwoke gazieru nwaanyị ise tụsara m ozi a nwanne mmadụ